ga-agwa anyị maka na ịhụnanya bụ okoko nke Chineke. Leelu ka o tinyere onwe ya n'ime ịhụnanya. Ihe anya na-arụ ya, ọ bụ ịhụnanya. O binyere onwe ya n'ime ịhụnanya. O mejupụtara onwe ya n'ime ịhụnanya. N'ime obi ya bụ sọsọ ịhụnanya. Na-arụ ya ka anyị nwere ịhụnanya. Na-arụ ya ka anyị nụrụ ugbo ịhụnanya. Ịhụnanya, gịnị bụ ịhụnanya? N'ime ụzọ ịhụnanya. Ihe mma anya na-arụ, ndị ga na-abụ gịnị? Ịhụnanya. Ọ hụghị sọsọ ịhụnanya n'anya, kama na o gosipụtara ịhụnanya n'ebe ịhụnanya dị. Mana ka m gwa gị, ịhụnanya bụ sọsọ ya bụ sọsọ ịhụnanya ka anyị ji wee pụta. Sọsọ ịhụnanya bụ ihe anyị maara. Ndị Afrịka, arụ anyị bụ mma. Ị ma na arụ anyị bụ sọ mma. Ihe e ji mara anyị bụ nke ojii. Ojii bụ ugwu. Ojii bụ aṅụrị. Ojii mara mma. Ojii abụghị sọsọ ihe ndị inyomiri, kama na ojii bụ gịnị? Ebube. Ojii na-adagburu ihe ndị niile bụ ndị ihe inyomiri. N'agbanyeghị ịhụnanya nke echefugori n'ihi ihe ndị ọcha mere anyị. N'agbanyeghị ịhụnanya nke echefugori n'ihi ndị oyibo mere anyị. Mana nwanne m ka m gwa gị, n'agbanyeghị ịhụnanya niile a, ịhụnanya ka mma. N'agbanyeghị omenala niile dị iche iche n'ime Afrịka, ịhụnanya na-achị. Ịhụnanya na-emeri. Sọsọ ịhụnanya bụ mmeri. Ịhụnanya na-ewu ewu. Ịhụnanya nọgbadoro. Ọ nọgbadoro. O meriri. Ma nke ka nke bụ na ọ ka na-aga n'iru. Ya bụ ịhụnanya ndị Afrịka. Ndewonu.